Kaije no be eze, kaije no be eze, ebi fedi mana dio, eba ọgwụgwọ nsọ na dio. Inachego, inacho nwa, nwe olileanya na chi ga-azawo gị ekpere o. Maka na onye nọ n'obi ya siri ike o. Maka na onye nọ n'obi ya kara aka o. Chukwu okike imela o. Onye nọ n'obi ya siri ike o. Chukwu okike daalụ o. Onye nọ n'obi ya kara aka o. Maka ihe mere m o. Onye nọ n'obi ya siri ike o. Ka nji bịa n'iru gị Chukwu ọma o. Onye nọ n'obi ya kara aka o. Ka nsị gị nara ekele m o. Onye nọ n'obi ya siri ike o. Chukwu okike m o. Onye nọ n'obi ya kara aka o. Onye ihe na-esiri ike bata n'obi Chukwu. Onye ihe na-arịa ahụ bata n'obi Chukwu. Ọ ga-emere gị ya dịka ị na-achọ. Ị na-achọ ego, Chukwu na-enye ego. Ị na-achọ nwa, Chukwu na-enye nwa. Ị na-achọ di, Chukwu na-enye di. Ị na-achọ agam n'iru, ọ na-enye ya. Ife niile dị mma n'ụwa. Viewers all over the world, egwu ịnụrụ taa bụ egwu si na ngalaba na-afụ gbasara mgbasa ozi ọdịnala Igbo n'Ugochi tubelu ọdịnala temple a na-akpọ Nkwa Group led by me. We have all the rights. Egwu ịnụrụ kịta bụ egwu anyị. Ịchọ ọnya bụ egwu jee na audio mark the iTunes and rest of them. Ịchọ ọnya bụ egwu ma download well. We have all the rights. For some of you that are seeing me for the first time, come over Eze-Ana and Ugochi tubelu na Oraifite ma ịkpọ m aka Chukwu. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple anyị na-agba afọ gbaa family emelụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụkwa onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. Today, I'm here to tell you about case in creation and spirituality. Yes, I'm here to tell you about sacrifices and keys that is important in creation. So before we dive into today's lecture, important announcement: tomorrow is the last day of the month. Ka anyị ga-achịkọta aja nke ọnwa April. However, ndị mmadụ ebupu ego for the next month. N'isi ụtụtụ ejegoro na temple chụọ aja gọọ ọfọ, kwubie okwu n'isi ndị niile sonyela anyị, the friends of the temple, the children of the temple, and then members of the Restoration Evangelical Mission and our fans all over the world. And anyị kwuo okwu chụọ aja, anyị ga-emegide ọnwa ọbụla etu aka isi eme. Anyị ga-ebido na first wee go at end of the month. So ọ bụrụ na ị chọrọ isonye, ihe ị ga-eme forward ya 3 prayer request anyị ga-edebe n'ọta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi nke anyị na ọnwa agwụ. Yes, o nwezi ajụjụ ị nwere na nkụzi ya, ma ọ bụ na ịchọ ka agbaghara gị afa mmiri emi, ma ọ bụ na nwere ajụjụ ị nwere, chat me on WhatsApp 08057837672 or 08138243871. Ị na-anya na screen ị ga-afụ those numbers ndị a mkpọrọ nọmba ihe eji nweta. O nwere ihe nchọ ka nkọwalụ ndị mmadụ, because o nwere ọtụtụ ndị mmadụ ha nọrụ ha sị na ha na-akọ gbasara common sense. Ha sị na o nwere ihe bụ spirituality, na o nwere ihe bụ spiritual work. Nne na ụdị ndị na-etu anya adịm apụta ignorant. Have you been following the event na-aga na Rome kịta n'ọnwụ Pope Francis onye Argentina? From millions of people nọ ebe ahụ na-participate n'ụdị dị iche iche. As we speak now, the conclave is on. The cardinals, the 120 cardinals are a conclave, now waiting to the process of selecting the new pope.
ije na my page, ị ga-afụ ihe ndị gbasara the selection and everything, the mistress of the church. Now, ndị a na-agwa gị bụ ndị anyarị, ije ebe ha, things are working right. So, but they don't joke with spirituality. Yes, is it in India? I have been there. A na-asị na ọ bụ a na-arụ ụlọ si na-arụ ọrụ mana ụlọ akarị n'ọrụ. So ihe m na-ekwu bụ nke m nwa dị against bụ na Nigeria bụ na mmadụ nwere ike ịkpọchi shop ya jebe mountain for months, ma ọ pụtara shop ya je shop bụrụ microphone na-akpagharị, ka bụ nke dị njọ. Mana ọ bụkwa na ime nwekwa time for your spiritual stuff, then ebe ị ga-eji wee recharge onwe gị wee jekwa n'ihu ọrụ ya is allowed. Ọ bụrụ na ije n'obodo ndị anyarị adị na they don't joke with spirituality. If ọnwụ na inwe encounter even na India, inwe encounter ebe a guru host seminar or outreach, if millions of people attend. So ihe na-achị kụwara gị bụ na onye ọbụla sịrị gị na obodo kere obodo oyibo ị ga-akpa afa ịta aghara m ịgwa gị the attention ha na-epe n'ihe gbasara their own spiritual way of life. So spirituality is the key. So onye ọbụla na-agwa gị na ihe na-anọkọta mere onwe ma na onye kwọtọ na Chukwu, onye kwọtọ na mmụọ, so you should not mind those people. Mana ihe na-achị kụwara gị bụ in as much as you pay attention to your spiritual lifestyle, then pay attention to your hard work, because ọ na ọrụ ị na-alụ ka Chukwu ga-echi gozi aka ọrụ gị, maka na aka aja aja ga-ebute ọnụ mmanụ. So ihe na-achị kụwara si spirituality is real. So onye ka anyị bịa ka nkụwara ihe ị kwesịrị ịma gbasara spirituality and keys in creation. So what I'm telling you now is this: ị ga-enwerịrị time iji enwe reflection, meditation, quiet time, silent time, oge iji reflect, oge iji akwụnye onwe gị n'ọkụ wee mee kpaa nkata wutu ụmụ mmụọ ndị gị na ha ji wee bịa ụwa. Ebe a ka a ga-esi wee nye gị vision, nye gị knowledge, nye gị inspiration ị na-idiri itinye n'ọrụ ụwa wee tọọrọ ukwu. So mana onye sịrị gị ignore those things, aghọtara how things work. So pay attention to your spiritual life. Then gbasara the keys that covers the universe. O nwere many keys that solve problem on earth, but o nwere ike ịmara. So today I'm here to address follow ordinary adherents. Yes, those newcomers that came into Igbo spirituality, mana o nwere ike ha matara etu ha ga-esi wee si na point A ebe na point B. So today I'm here to address those people, those new seekers, those people that just joined ordinary newly, those people that return to their root. Ndị anwa dị iche iche na-ekwu na ha alụgo ọrụ mmụọ dị iche iche. I know some of you will be telling me that since they came back to their roots a year or 2 years plus now, that they have been doing what they asked them to do. Ha agbaga afa chụọ aja dị iche iche, chukwachi ha, and they are not actually seeing much different, not half different at all. Some of you that are complaining that you have done what is expected of you, but actually you have not seen change. Ulumata onyelo di olu. I don't care who did the work, but the most important thing that you want to work through the nature ka alụ ọlụ ma na-arụchala ọlụ a o nwere something different here for. Near me your ears. I want to talk to you. Some of you that know ọlụ a bụ na Igbo ụfọdụ o nwere ihe kwesịrị ịma, and that akọ Igbo nsogbu aka nji bịata aka nchiwara gị ya. Get it? Let me tell you what will shock you. You know no nwere ndị bụ na chi ha na-asọ ihe mme. Nwere idea. You nwere idea no nwere ndị chi ha na-asọ hot. Nwere idea. You nwere idea there were so many things where they can be responsible why your path is blocked or the door of success is shut against you. You know. O nwere ike ọ bụrụ na o nwere ka isi wee step on toes in the previous earth life, kama wee take its course on you. Do you know? Life is continuous ones. So Igbo spirituality anyị kwenyere na mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọrọ. Some of the reason why you are in the condition you are now
because you have exceeded their boundaries. You step on toes. You step on toes no na ndị n'ụwa mmụọ na n'ụwa mmadụ. O wee na-agba gị ọbọ. Eneghị anya ka mmalụ ga-atụ. O nwere ike ọ bụrụ na o nwere nwaanyị ma ọ bụ lese n'ikere ime ma onye ime wuru nwa ya. O wee sị kwubie okwu n'ime anyị kele ma ọ bụ na nwa ya imewu na akwa nwa ya eberobeghị. Yes. So ihe ị nidiri n'ụwa kịta abụrụ ka ije chụwa aja ihe mme. Ihe ị nidiri bụ ka ị wee mee ihe a na-akpọ restitution. Ihe ị nidiri ka ị mee appeasement to that soul na-accuse gị of maltreating a child or a soul, a young soul. So ihe ị nidiri bụ ka ị bụrụ a joy giver to young souls. Yes, by so doing you'll be able to pay for the debts. Ị nwere ike ọ bụrụ na iso na ndị megidere an orphan, megidere nwaanyị aja, ma ọ bụrụ iso na ndị kwadara ebe ofufe Chineke. Ịghọtara ya? So ihe ị nidiri kịta bụ ịchụba aja nye ụmụ nwaanyị aja ma ọ bụ nyewe chụba aja nyewe the orphans of worship. So some of these things nwere ike ịbụ ihe bụ the responsible for whatever you are passing through. So ọ bụrụ na iso na ndị a na-asị gị sị na ya achụgo aja ihe mme, na ya efidigochie, na ya alụgo ọrụ mmiri, na ya emego nke a, bịa nso ka m kụziere gị ihe ndị ọzọ ị nwere ike ime site n'ụzọ dị etu a wee gbanwee ọnọdụ gị. Sụsọ ndị dị etu a ka m chọrọ, I want to talk to you. So ọ bụrụ na iso meseji a ji bịa ama eto ogologo, I want to talk to those people na-asị na since how many years or since how many months na-enwego ọtụtụ ndị mmadụ n'ụlọ ọrụ dị iche iche ọrụ mmụọ. These people I want to talk today abụrụ ọsọ ndị wụ just new seekers onwebere nke ha lụrụ. Today specifically for those people say na ha atịghatago n'ọdịnala Igbo, na ha alụgo ọrụ nke a ma ọ bụ ọrụ nke ọzọ, weda ma ha eji aka ha wee lụ ma ọ bụ dibịa rụrụ ha. Ịghọtara ya? Mana ịlụsigo ọrụ ndị a afụrụ ube afụrụ akpa ube. Ụdị ndị dị etu a ka m chọrọ. Ọ bụrụ na imesịa send them message now under this message, under this video lecture. You send a message, indicate a drop on my WhatsApp number. I want to create a WhatsApp group where I will add all of you together. Can here maro. They can see this message into the past happen for everybody. All from Dawa Mwagoro, those people that have tried their own spiritual wise. It will all do teachers halwa. Whether ma ọ bụ dibịa nọ na Sokoto ma ọ bụ dibịa nọ na Sokoto ma ọ bụ spiritually sinker ma ọ bụ spiritually sinker ma na-arụ ọrụ tụọrụ gị aja and emesịa ya no solution. Join ya na this WhatsApp class, the master class, ka nkụziere gị ihe maka na ka ịma nke a ịmara nke ọzọ. O nwere ndị chi ha na-asọ aja ihe mme. O nwere ike aja ihe mme na-achụ abụrụ ihe bụ the main problem to your solution. Achọrọ ka nkụziere gị other side of life. Ka iwe nwee ike isi na point A wee baa na point B. I can tell you now that thing you are passing through for the solution. But on a matter about the root cause of that your problem. Ka ngwa gị many ways to kill that. There were so many ways. Ihe ndị ga na-eme nwetakwa the same result. Ka mmadụ ga ịmanụ nwere ụfọdụ ndị mmadụ, yes, ndị nọ n'okpukpere dị iche iche, ha nara achụ aja ihe mme mana ihe na-agara ha. Bịa sonye na anya bụ ofe na that ọgbakọ nchọrọ ikreti ka nkọwa with the secret. Yes, so no nwere ndị adị achụ aja ihe mme mana ihe na-agara. O nwere ndị si na foundation nwere problem mana ihe na-agara ha. Ma akọwala gị na ya bụ group ka mmadụ wee kọwala gị ihe ka ọsọrọ ya na ihe ọzọ ị nwere ike ime. Yes, na 1 + 1 = 2.
Yes, but I can still tell you that 1 plus 1 is 1. But ihe na-achịkọwara gị bụ na enwere so many ways to kill that. O nwere ụfọdụ pattern, o nwere ike problem anyị na-efesi nwere ụzọ isi atakụrụ ya bụ the wrong pattern. Ka nkụzikwara another way ị ga-esi wee mekwa ihe nwetakwa the same even better result. So ọ bụrụ na ị dị interested n'isonye na anya bụ group m chọrọ i-create maka ya, then ihe ị ga-eme bụ drop ya WhatsApp number. I will create it within days. Iji wee drop this post. Ka nkwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a maọbụ na ị chọrọ ka agbara gị family ma ọ nwere ihe ọzọ dị gị mkpa na ndụ a ị chọrọ ịma, drop ọrụ message na WhatsApp 0805 7837672. I repeat 0805 7837672. Na ya na screen gị ga-afụ nọmba mkpọrọ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, a sị nke ọma ka melụ nwoke melụ nwaanyị. Ka ara bụ ndị niile ozi a dara maka ha, ndị niile eji maka ihe ya wee sị m kwuo maka okwu a. Ayọ nna ayọ n'aha Chukwu Okike pụrụ ime ihe niile na ndị niile ozi a dị maka ha na ha ga-enweta ozi a ma tinye ya n'ọrụ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile nke na-esi n'aka ya. Emesịa.